ndị na-ere mmiri onwe ndị na-ere mmiri ụna mana o nwere aja unu kwesịrị na-achọ na mmiri every year ma gịwa na-arụ pure water ma gịwa na paịlụ apaki mmiri na-ere na be gị abịa na-eburu dị akpa ọ ịgbapere imere borehole abịa na-eburu mmiri mana o nwere aja ị kwesịrị ịnọ na-achọ ka ndị mmiri wee meghere gị ụzọ meghere gị ụzọ ị nwere ike nweta kọntraktị mmiri ma na-emekwu ma kọntraktị mmiri ebe a ga-eme mmemme ihu awọdụ go gị dị kọntraktị gịwa ga-asọplai mmiri niile a ga-eyuzu ebe ahụ inweta ya ihe ọjọọ ka ọ bụ inweta ya ọ bụ ha arụ ihe ọ bụ gịnị ebube ka m wee tụpewu n'azụ aja ị ga-achụ na mmiri ahụ niile gị bụ onye na-ere mmiri na-emetụ ihe mmiri aka ọwụ minerals ka ị na-ere ọ mmiri ka eji rụọ ya ọwụ biya ka ị na-ere mmiri ka eji wee rụọ ya gịnị bụ aja ị ga-achụ mmiri ahụ ị hụrụ ị na-ere ọ bụrụ pure water ka ị na-ere were pure water iweta pure water ahụ dewe ya jee gote apụl dị green egotekwa na red egotekwa na pink gote green apple ịbụrụ nwaanyị na-emetụ ihe dị na mmiri ma mmanya ka ị na-ere ma mmiri ka ị na-ere anything ị na-ere ihe eji mmiri arụ ncha gote ịbụrụ nwaanyị gote 7 ịbụrụ nwoke gote 9 apple green apple igote ya ịbụrụ nwoke gote banana igote ọwụ na bọnchị anọ 10 ka ọ dị kpokapụ ofu arachakwana ya kama megene dasha ya mmadụ ịbụrụ nwaanyị igote ịsaa banana na asaa gote popcorn wụọ ya n'elu igote popcorn ahụ n'ebe ahụ ị ga-eti popcorn were mmanụ anwụ maka na ndị mmiri laikere mmanụ anwụ bete igotekwana fake mmanụ anwụ enugo gote original mmanụ anwụ igote original mmanụ anwụ popcorn ahụ igotere fee ya mmanụ anwụ ahụ n'elu werezie 1 packet of sugar finish okwu buru ya wee kpee ekpere ka isi chọọ ka ọ dị si ihe ị gaghị emeche ebe awụ banana ahụ ị ga-ahapụ ya n'ahụ shuga ahụ ị ga-awụpụta ya awụpụta gote obere nkata ịfụhụ nkata gote nwebere efere ọcha ọ bụrụ efere rọba ọcha igote ya ịkwaisia ya n'ime ya wee were mmiri ahụ ị na-ere ọ bụrụ fanta ka ị na-ere ọ bụrụ biya ka ị na-ere weta that bottle biya na fanta ahụ tiri ya etikweni ya malt anything dị black etikweni ya na ya iweta ya weta mmiri pure water ahụ ị na-arụ ọ nke ị na-ere iti ya n'ime ya wee were ya wee kpee ekpere buru ya gawa n'ebe mmiri nọ ụna mana ọ na mmiri ka a na-ayọta ahịhịa ọma na mmiri a na-ayọta ahịhịa na mmiri ahịhịa ọma ebe ike dị na mmiri buru ya gawa na mmiri ka iji wee kpee ekpere because of that business ị na-eme datụ mmanya ahụ ị na-ere datụ mmiri ahụ ị na-ere datụ ncha ahụ eji mmiri emix ị na-arụ gwa ha na gị bịara ikene ha ịma ihe ị ga-ekwu egwu na-atụ gị gara ebe a sị na ọmụnwa dị iru gị nọ mama mmiri enwe iru ụwa niile ndị mmiri n'ọya dị iru m mbịa kene unu ka unu mee gịnị unu nye m kọntrakt here and there ha ga-enye gị ya ikenechaa ha mmiri ahụ ị hụrụ ị na-arụ ị na-ere tupu ọ dị mmiri were ya ha na mmiri si ya na ọ na-agba anyụkọ mmamịrị ọnụ ome gịnị ọgbọ ụfụfụ maka na ndị Igbo si anyụkọ mmamịrị ọnụ ọgbọ ụfụfụ mana ọwụ mmadụ niile mara ihe anyụkọ mmamịrị ọnụ ọgbọ ụfụfụ niile echikọta aka wee mee ihe ude were dị ọya omeno ọ bụrụ mmanya ka ị na-ere biya ka ị na-ere na-enwere mmụọ dị iche iche nke wetara ihe eji arụ biya anụ mmiri sonye ya nọ mmiri wụ nọmba 1 na gị na-enye ya ha mepee mmanya ahụ wee ya fanta nọrọ ya wee kwuo ya si ya nọ ihe eji mmiri arụ ka ị na-ere na ha bịa gughere gị ụzọ
gwazie ha na gị ji packet of sugar na ga amaghị mkpụrụ n'one nọ n'ime ya, mana ha nka gị wee mara mkpụrụ n'one nọ n'ime ya, maka na eweta ofu mkpụrụ shuga gbarie ya na onwe onye ga-agụtanwu n'ọdị pisis ọdị ọkwa ofu mkpụrụ shuga agbariri. Na gị chọrọ ka ndụ gị dị ona, na gị chọrọ ka ego gị dị ona, gị chọrọ ka ụba gị dị ona, ka ị chọrọ ebe ọbụla ị pụtara ka ọ wụrụ ihe ọma na-eme na ndụ gị, na gị chọrọ supply. Mepee that sugar from that packet, hụ ya na mmiri. Data apụl ahụ ị gwa ha na onweghị onye akpịrị ihe n'ọnụ, na onweghị onye akpịrị chaatị swiiti n'ọnụ ọgbụpụ ya. Nọ ya mere gị ji wee were apụl bịa. Ịdịkwa ị ga-atụ ịzụ swiiti, mana asụkwana swiiti nwere mento. Gote that sweet, ya gụkwana sweet na-acha black, instead you go white or yellow or orange color. Mechaa ya emecha were ha na mmiri ya. Sị ha bịa gọzie gị na gị chọrọ amara, na gị chọrọ ngozi, na gị chọrọ ka ahịa gị na-ekwo. Mechaa sweet a wee na mmiri, were apụl ahụ wee na mmiri, atụghịkwana nkata ahụ na mmiri. Bọtụlụ mmanya ahụ imepechara awụkwana ya na mmiri, were ya nawa, were bọtụlụ a ji eji eti na bọtụlụ nọ na shọpụ gị. Bifo i were ya jee zụọ mmanya, hapụ ya ka ọ nọ 3 days na shọpụ gị. Botu bọtụlụ Fanta ahụ, ma ọ bụrụ na bọtụlụ na-awa awa nke Fanta ka iji, ọ bụrụ na ọ bụ nke na-awa awa na kọntena ahụ ị garuo, were dat kọntena ahụ kuru mmiri ahụ, were ya gawa nawa, ị na-aruo dowe ya na shọpụ gị. Ọ nọ 3 days, were ya kwụọ ihu. Gị wawa onye ji bọtụlụ biya were gaa, ịkwụọ bọtụlụ biya ahụ wee na mmiri, were bọtụlụ biya ahụ kute mmiri, ikwuru ya naruo ti ya na kreti mmanya gị, hapụ ya ka ọ nọ abalị 3, nke abalị 4 ya, were ya kwuo okwu, were ya kwụọ ihu. Ị ga-ahụ ka ahịa gị ga-esi na-aga. Ka bụkwa ha ọgwụ, maka mụnwa anaghị ebelivu ka m bịa sị gị na a ga-emere gị nke a mere gị. Ọgwụ ahịa bụ ma ị nwere ihe ahịa chọrọ wee chọrọ ya aja ọ na-eri. Onwe ihe na-enweghị aja a na-achọrọ ya, onwe ihe a na-ere ere na-enweghị aja a na-achọrọ ya, mana ọ maka esi achụ ya.